Bikondurumu jebe ekweni ere memuo Ige kwekam nọrọ na mmiri nchaba manya edurumu jebe Hadimi kemma ọkwana gị ka m dabere Onye bụ igwe kegu na-eso bịadurumu jebe ekweni ihere eme m ekweni ụwa m ọma amụhe ọmama mma zụrụ arụhe n'elu ụwa onyoma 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 hey unless you bless me, Omarichama. Onye kwamonazu, ukuna pona na rapume, makanani Jesus, onye gekuru momabu. Eze dubemu no wajo, choma dubenu mewu. Biko you said you are my good shepherd. Ya mezoya isini bonyo zoza turama shimubya confirm Yisina kewona ndaguru konyi yomo Niga yekwe wuo kiere memu Piano download oya Iji chukwu irisi itoboro na pilo Eranu Yese durumu jebesi Moboro ọgụ durumu laba ije Ewezuga gị n'ụsọ onye iro ga-eji m tatu ezaba Asị na ọ bụghị gị aga ayọ m dịka ọka Asị na
na ọ bụghị gị onye karị mebe liri m taa duru m jebe duru m laba duru m jebe duru m laba Chibụzọ nwa mma na-akpọ gị ka iduru ya gaba ya na ezinụlọ ya duru ya gaba Odu ndị ije bịa dube m ha sị m odu ndị ije biko dube nwa ndị na-azụ ahịa na-etinye bịa duru ha jebe odu m ije duru m jebe biko duru m laba odu m ije duru m jebe odu m ije duru m laba odu m ije duru m jebe biko duru m laba odu m ije duru m jebe odu m ije duru m laba odu m ije duru m jebe biko duru m laba odu m ije duru m jebe odu m ije duru m laba odu m ije duru m jebe biko duru m laba odu m ije duru m jebe odu m ije duru m laba odu m ije duru m jebe biko duru m laba odu m ije duru m jebe odu m ije duru m laba odu m ije duru m jebe biko duru m laba If I call upon my God, surely He will answer. If I call upon Jehovah, surely He will answer. If I call my Redeemer, surely He will answer. In time of trouble, He go answer. Surely He will answer. In time of hardship, He go answer. Surely He will answer. Mfoya n'ụtụtụ n'ezie nọ n'aza o. Surely He will answer. Mgbọbụla kpọrọ ya oji ma egwu egwu. Surely He will answer. Mkpọrọ mba ya nọ na-epiki ya direct. Surely He will answer. Ọ naghị enye mmadụ ka onye mụọ. Surely He will answer. Oh, if I call upon my God, surely He will answer. Onye m na-ekwu okwu ya oji na-egwu egwu. Onye m na-agara ozi ya oji metije okwu. Mkpọ ya n'anya mmiri chi m na-eji ọsọ zanụme. Mkpọ ya enweghị ego chi m na-eji ego chọrọ mma. Onye kachi egwu. Who be that take care of me? Who be that who is taking care of me? Whenever I call upon Him, He go answer my prayer. Hallelujah. In the morning, God dey answer me well well. In the afternoon, God dey answer me well well. Oh, in the night, He dey answer me. He never ever disappoint me. If I call upon my God, surely He will answer. If I call upon my God, surely He will answer. Oh, if I call upon Master, surely He will answer. Oh, if I call upon the Lord, surely He will answer. Ọbụna mkpọrọ eze Jizọs, surely He will answer. Ọbụna mkpọrọ onye ukwu mee, surely He will answer. Ọbụna mkpọrọ ọmarịcha mee, ịmara oji na-egwu egwu ya. Abịa na kwa ukwu oji ime egwu
Surely he go answer. Surely he go answer. I have a good year by my side. A very big by my side. What when no they joke when you touch children? What when they fight you when you wahala children? I be good pikin no make una no find me trouble. Christians na go pikin dem o, make una no find them trouble. Onye na-achụ nwa ọkụkọ ọkwa gị nwada maka gịnị ọkụkọ gwagwo mmụọ nsọ anọ n'ọbaka dike anọ na nkume bụ Jizọs oge ọbụla m kpọrọ ya o were ọsọ wee zaa. If I call upon my God, Surely he go answer. if I call upon my God, Surely he go answer. if I call upon my God, Surely he go answer. if I call upon my God, Surely he go answer. ọ bụrụ na mkpọrọ chi n'okwu Surely he go answer. ịmakwa na mkpọrọ chi n'okwu Surely he go answer. aha onye ka mbụ na Chineke na-echere m echiche ọma. Thank you Jesus. Onye ka mbụ lee, Chimemewo mezi. onye ka mbụ lee, Chimemewo mezi. kwanụ m onye mbụ lee, Chimemewo mezi. kedu onye mbụ n'elu ụwa m, Chimemewo mezi. kachi mụ na-azanụ m ekpere, Chimemewo mezi. kachi mụ na-ehicha m anya, Chimemewo mezi. kachi m eji m egwu egwu, Chimemewo mezi. ume elu ụwa onye ọbụla ga-eme ntị n'olu, ala Naịjirịa onye ọbụla ga-eme ntị n'olu, abụ m onye na chi m na-echere m echiche ọma, onye ka m bụ na chi m na-aza n'onu m, ọ ṅụrụ iyi na ọ gaghị ekwe ka ihere eme m, ọ ṅụọrọ iyi na ọ gaghị ekwe ka ihere eme m, a sịgodu na ndagwurugwu onyinye ọgwụ ọ ga-ekulu n'ọbụ aka ya. Ọ sị na onye nwe ndị m ozigbo ikuru n'ọbụ aka ka a ghara ịkpọbi ukwu dede. Ọ sị na onye na-achọ m okwu na ọkwa ya ka ọ na-achọ n'okwu. Today here. Na onye na-abara m mba na ọkwa chi m ka ọ na-abara mba, na mụ bụ mkpụrụ anya ya. Ọ sị na m bụ mkpụrụ anya ya, ọ gaghị ekwe ka ndị ndu were ule na ndụ. Ihe okokokoko ihe okokokoko onye ka m bụle na Chinechere m echiche ọma, onye ka m bụle na Chineji m egwu egwu, nye ọya nwa m ka ahụ ka ọ na-enye m, nye ọya ego ka ahụ ka ọ na-enye m, nchọna m nwale ịma ọ dịghị ihe egwu egwu cha cha cha.
ịkpaso iwe ọ ga-afụnyu ndụ gị ka ọkụ life. A sị na mmadụ bụrụ Chukwu agaghị m apụta dị ụra ma efọzi isi gudu mọni ewu. A sị na mmadụ bụrụ Chukwu oke m furu efu ọ ga-alatakwa. A sị na mmadụ bụrụ Chukwu ọ gịnị ka m ga-eme, gịnị ka m ga-abụ n'ụwa mee? Onye eze ihe ọma na-emere m onye ga-emere m ya. Ọrụ ọma na-alụrụ m ka m jụọ na onye ga-alụrụ m ya. Nwa ahụ o nyere m gbazie m onye ga-enye m ya. Masị na ọ bụghị eze nke otito, gịnị ka m ga-abụ life? Onye ka m bụle gwanụ m onye m bụ ajụjụ ka m na-ajụ m ibe. Onye ka m bụle gwazienụ m onye m bụ. Achọrọ m maka mkpere ịhụnanya. Oh yes. Ewu hallelujah, o chetawo m. Ewu hallelujah, o chetawo m. Chime emeworo m ihe siri ike ka ọ dị mfe. Chime ezidaworo m ibu meke ibu dị arọ. Chime etinyewo m n'ụwa ọma, nwa Chinabara bụ ka m gozi na onye ọma, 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 onye ọma. Onye ka m bụle onye ka m bụle onye ka m bụle ụmụalaeze gwanụ m, ndị kwere ekwe gwanụ m, ala Naịjirịa gwanụ m onye m bụ, ụmụ agbọghọbịa gwanụ m onye m bụ, ụmụ okorobịa gwanụ m onye m bụ. Onye ezi onye na-ekwu nwere ihe ọ na-eme, naanị ya bụrụ ike dike ndikere. Wepụrụ m ụwa kpumkpumkpu ogene, wepụrụ m ụwa kpumkpumkpu ogene. Ụwa aka kata n'iru si ya gaba n'azụ. Ụwa nsị na aja juru n'elu ụwa o. Ụwa atụrụ amụghị amụ ka m na-ekwu. Ụwa nwanne na-egbu nwanne ya n'uwe. Ụwa nsị na aja juru n'elu ụwa ka. Ụwa mkpụkpụ ogene na ọ dịkwa njọ, nna wezugara m ya. O mewere ma chi ekweghị ihe wezuga ya n'ụzọ. Chiọma akụfesi ọ dara awọ biko wezuga ya n'ụzọ. Onye eze roundabout niile nke juru ndụ m wezuganụ ya. Onye obiọma biko wezugara m si na je. Ihe onye ma ya mara ya, nke na-amaghị ya mana m. Ọchụ Nwachukwu nwa ada, Nwachukwu wee nwe nwọsọ. Ọ bụ ya ka m na-ekwu. Ụwa kpumkpumkpu ogene ọ dị njọ. Abịa ebe m na-alụ ọrụ chi m wezugara m ya. Abịa n'ezinụlọ m ekwela ka ọ gba anyị iru. Ọpụpụ na mbata m chi m chụọ ya ụkwụ ọsọ elu ala lee. Wepụrụ m ụwa kpumkpumkpu ogene, wepụ
niile mapụrụ m ọbara ọjọọ n'ime me ụwa mbe naanị m wezugara n'ome ya ekwere ka akpọ n'iru Holy Ghost fire.